maka na nwayọọ nwayọọ ka enyi ji aga ịma na onye gba ọsọ ọ bụ mgbada na gbapụrụ ụzọ babanye onye nta dị nde wele were gbawunye ọnya anya a sị ma amụọ nwoke ga abụrụ nwoke amụọ nwaanyị ọbụrụ nwaanyị ịma na odogwu abụrụ ile ihe chi nyere onye ka o ji eme odogwu ihe chi nyere onye ka o ji bụrụ ife ọbụ nwaanyị masị mma na onwe ha ala mmụọ marụ n'alụ n'ihi ịmabụ n'ụba nwaanyị bụ ala abụrụ na n'ihe m na-ekwu ọ bịa bụ n'uche mkpu onye n'ọnụ ọ bụrụ igbo niile ebute nwaanyị kwuru ukwu ya asọdị nwaanyị kwuru ukwu ya ebute nwaanyị kwuru ukwu ya asọdị nwaanyị kwuru ukwu ya a sị na ebute nwaanyị anyị eburu ukwu Onye tosi na maka ebudo nwaanyị bụrụ mmadụ asịghị amala ka ọ na-erozi onye mere ya mana mmazi rozoro onye mere magistrate ọ bụ ụgwọ amala ka m oji ọnụ amala
egwu onye anyị hụrụ ma ihe bịa adị galubebe alụsị mụ galube ndị ha ọ ga-adịrị gị mma ịma na mụ na gị dịbara oyibo gboo anụ nwere ka gị si bido oyibo gasịa ọ ga-agbata mma esoghị gị mma isoro esoghị yiriba weti ka ndị mposi dị aka ogbenye adịrọ yi weti a na-eji weti agbafịa mmanụ Thank you.